na-akọcha ya kịta onye isi ọgọ ndị nze a na-ahụ ya onye ugbo na-abụ ọ wee ya na-emeli ya iji gwa ọgwụ nke o si kwesị ya ka ọ na-eme kịta ndị ọzọ dị egwu n'ọnụ eze nze bụ ọ bịa na-eso ọdịnanya ụwa osebụ ụwa ya dịbekwa ya n'ebe ọ jụrụ ọ bụ akwa o ji ọya ka a na-atinyeli ya n'otu ya oge ruo ya naba otu ọdịnala si naba maka etinyeli ya ma ọya akwa abụ o ji wee bulie ya ebe a ka ọ na-enyebe n'isi o ji eme mbetọ ya ji eji Bravo.